Listen, mbe wapụta tinye adị nnegwu enyi wapụta tinye abụ nnegwu awasị na obodo ụmụ anụmanụ ya enwe ya bụ eze ụmụ anụmanụ mbe wasị na ya bụ eze mbe nke nwere awasị kere ka mbe nwere ibe nwere na ya na enyi ya eji wa mmewezawa eze azụ awa apụta wasị kedu ebe ya eme ọwa ka ọ bụ na enyi chọrọ ka ọ jee anụọ nwaanyị enyi ọwa ka mbọchị anyị anụ nwaanyị mbe wasị na ya ejekwu ọwa apụtazi abụ mbe ka o ji wasị na nze ya abụzi ebe eze mmanụ wee mbe wasị enyi na ọ na-agara rinne ka nya bụ mbe bụ n'ụzọ ka onye dị elili ka ọ gwuzie n'ụzọ ka ọ waa na-agazi mbe waa na-agazi wa na-asị ere na-aga na mụsị n'ịkpata onye ga-aga nga nna m nọ na ma akpata wee ọ bụ onye ya abụ isi oke mbe abụ onye ya abụ isi oke enyi ya abụ isi oke mana mbe si na onye ya abụ ezi nwa mmeribe na-aga mbe kpụrụ enyi na-aga na-asị ya kedu ebe anyị na-ejezi adaeze nọkwa enyi ya abụ isi oche ka awa anụ enyi ya anụ nwaanyị nne ka mbe kpụkọta gbado enyi wa ajụ anya mbe nna m mbe kere ebe idu ma aga na-agawa ọkwa n'ebe anyị na-eme ọwajiao nna m si na ime ya abụ eze nọ m chọtara ka m bụrụ eze na ọ na-abụzi mbe aka mbe abụọla eze na onye abụzi nwa bụ ya anụ nwaanyị abụ ka akpụzi akpụ enyi wee were ọkpọ wa zọsịa mbe ya wazọtasịa mbe ya bụ na iwụrụ azụ mbe ka ọ gbawasịra bụ na mbe mgbe ka anyị unu nwetara n'oge Challenge, kacaman. Hello, children. I want to come back. I want to control it. Hello, children. Abraham and hello, children. Hello. No. I want to come back. Thank you. Because EGWUONWA I can't tell you. Biko mwaka onwere abalị mmiri na-asa ịtamụgba mmiri na-asa megịnị bụ agụ na-asa o nwere obodo a na-akpọ obodo Igbo
unu niile kedu amaala obodo bụ obodo Idu Obodo Idu. Amaala obodo bụ obodo Idu Mbakwa. obodo m chọrọ ikolu na akụkọ ya bụ obodo ọkwụrụ na-eto n'ọkọchị ogunu ma nọọsọ n'udu mmiri ka ọkwụrụ ji unu maala ị na-asị m ị na-eto obe o nwere obodo ọkwụrụ na-eto n'ọkọchị obodo a bụ obodo Igbo ebele m mmiri na-asa ka agụ na-asa wee bata obodo a ma mgbe ahụ nna akọlụ na ibe mgbe ezi dị n'ugwu ụkwa ụmụaka ji maka mgbere ọgụ unu na-achụsi mgbere na-achụ odu malibe bụ odu unu na-achụ mgbere na-achụ odu mgbe ahụ unu bụ ụmụaka ji maka unu chụta mgbere wee na-eji oru ụkwa mmadụ dara unu pụtara unu rọpụta mgbere buru ụkwa hello children hello children. Thank you. Obodo nwe na-agwa unu ibe nwe bụ obodo Idu ebe ụmụaka ji maka mgbele eme gịnị eje ori ebe ụmụaka ji maka mgbele eme gịnị eje ori ụwa. Thank you. Unu nwesịrị isi akwụkwọ niile Umueri ya zụ n'aba Jizọs. Obodo nna agba unu ibe enwe bụ obodo Idu ewe pụta unu mara ibe na-awọkesịla awụọ n'elu ụwa kedu ibe na-awọkesịla awụọ kedu anụ na-awọkesịla awụọ wee jee obodo Idu wee bata n'obodo Idu ahụ wee bata ọbụna mbe ka emere eze obodo gịnị unu na nwere amala obodo bụ obodo Idu thank you. Obodo Idu bụ obodo ụmụaka ji maka mgbele eje ori thank you. Unu ya amasị akwụkwọ m nto anyị wee luo obodo Idu ahụ ụmụ anụmanụ niile wee kaa izu ma wee kaa izu ahụ ọ bụla ibe a na-akpa n'izu bụ kedu onye ya eme gịnị ya bụ eze kedu onye ya eme gịnị onye ọbụla ma aka na ntị ya mee na aka na ntị ka mma mụ na anụsụkwu ibe nne hello children. Thank you. Ewebata n'obodo Idu ahụ anụ niile dị n'obodo Idu bụ mbe pekesịrị mana mbe si n'ọnya ya eme gịnị n'ọnya ya bụ eze o nwere anụ a na-akpọ nkịta unu mara anụ a na-akpọ nkịta unu mara anụ a na-akpọ ekuke unu mara anụ a na-akpọ ekuke unu amara anụ a na-akpọ ekuke ekuke bụ obere nkịta ekuke bụ gịnị obere nkịta bụ na nne ya bụ mana mbe si n'ọnya ya bụ eze n'ime mmụ anụmanụ niile o nwere anụ si n'ọnya kalịsịrị n'ọnya ya bụ eze unu mara abụ anụmanụ ahụ It's the elephant. The elephant is bigger. Ebe a na-akpụ ya bụ nwe nneke ọtụrụ kpọ kedu abụ anụ mkpọrọ nwe nneke gịnị nwe nneke ọtụrụ kpọ ne ewepụta n'obodo Idu ọbụna nkịta nwere obodo o jebeli ọlụ jọbụ etu na a na-asa abụ mesi wee jebe ọlụ jọbụ n'obodo ahụ owebụna nwe nneke ọtụrụkpọ batara n'obodo Idu wee jide ụmụ anụmanụ niile wee tụpụsie si n'ọnya ya bụ eze nke o jidere ọpụta nakọlia ibe niile o nwere nasị enyi ibe niile o nwere tikwuo onye ibe ọgbakwo nkịta ogbuo enyi so ma mgbe abụ ị na-ekwu ihe ọbụna nkịta jebere India
nkịta wee sizie mba na wee bata pụtazie ọbụna ụmụ anụmanụ niile onye ọbụla pụtazie ọgbagbuo na biya na-eme ka ọtụrụkpọnụ pụtazie ọ na-anakọ ndị mmadụ ibe niile gbanwere ọ bata na be gị be ụmụ anụmanụ ndị ahụ ọ na-anakọsị ibe niile gbanwere o nwere ozi onye nwere olu ugwu ụmụ anụmanụ niile wee zoziere onye baa na biya ozolu nzuzo nkịta wee nata na nkịta natara ọbụna jọbụ na o jesiri na-anata ego ọ lụta n'ọrụ ugbo o wee bụrụ ihe o gotere bụ nnu ọbụrụ malire bụ nnu o wee gote akpa nnu ọ natazia n'obodo be ka ọ na-anatazi n'ezi olu okwu obodo be mmiri wee zobe wee mabịa wee makwuo ma nnu na obi wee mebie nnu unu ọbụna onwe ozi ihe ọ lụta n'ipe ka o si natakwuo na bịa ọbụna agụụ na azụ ndị pịa mmiri e wee kọwalị ya sie n'obodo dịkwa na ubi ibe na-eme n'obodo na ya ghọta ọzọ na nwa emeka ọtụrụkpọ achụghusiwo ụmụ anụmanụ niile na onye ọ batara ọ nalị ya ihe onwe nkịta nọzi bịa na-ezu ike na nnu na obu bịa na mmiri emebihu ya makpụzieli unu ma na nkịta ya ga odie n'ụla ọ dịka omelegene ọnwụrụ anwụ odie ji n'ụlọ ahụ nwa emeka ọtụrụkpọ na-achụghusi anụmanụ niile nọ n'obodo be wee gabete o nwere egwu nwa emeka ọtụrụkpọ na-agụ ma ọ na-aga ọ chọọ ka ọ bata na be gị o nwere egwu ọ na-agụ na-agụ egwu agwụ na-ekwado m ebe ọ na-agụ bụ ọbụbụ onye bụ nka na-ekwado na mbele aja nwa m na ọbụbụ onye bụ nka ọbụbụ onye bụ nka ọ bụ nwa emeka ọtụrụkpọ ọ nọ n'obodo atọ mgba onye nwude nwanne ya ga-akwa akọlizi ihe egwu ọkọ ọ gụrụ wee gabere ibe nkịta wee baa atụrụ n'isi ejide atụrụ titie ya atụrụ ibe niile o nwere bulie nnaba ụmụ anụmanụ ndị ọzọ niile onye ọbụla na-akpa anụrụ ana nwa emeka ọtụrụkpọ onye ọbụla awala ọsọ anụrụ ana na nwa emeka ọtụrụkpọ na-aga onye ọbụla awala ọsọ o wee jesi ebe atụrụ wee gbakọrọ ibe niile gabete na be atụrụ jụọ nwunye atụrụ ma atụrụ ọnata ma nkịta ọnata osie na nkịta akara ọnata ma nkịta dị egwu nọ n'ụla nọ na echiche dịka ọ nọ n'ụla ọ gabeli ọ gasịcha ebe iwe wee wuo nkịta wee kpọọ nwunye wee si acheli ibe nye na-anụ ibe nwa abịa ọzịa mma si ọkwa nwa emeka ọtụrụkpọ nwanya na-ene anya si eke ya kelie nka unu mara ibe a na-akpọ mmadụ ikele mmadụ nka ebe ọ bụ thank you ikele mmadụ nke a bụ nwunye m ndị dị ọkwa na mụ na-abịa ndị na-edo unu anya ka nje ebe dị nnọọ ka mbata nya bụ ike gịnị thank you nkịta wee kwakwu ọgụ wee were iwu na ọnụmanụ o ji wee nata were iwu na ya jere ọrụ wee na 6 months ego nya lụta na ya jikwa wee golu nnu wee dọọ na nnu na-anata mmiri wee makwuo onye na nnu mebirikwuo na ọnwa ozi ihe nya ji wee natakwuo na biya ọbụna nwa emeka ọtụrụkpọ ekwekwuro na ba ya ebi o wee sị na taa na ịbụ nye ya ejebe nwa emeka ọtụrụkpọ ọbụna nwa emeka ọtụrụkpọ gbuo enye ọbụlụ ka o si je ọbụna ihe gbuo nwa emeka ọtụrụkpọ ọbụlụ ka anya si je wee were iwe wee kele nwunye ya nka kasịala ya wee sị ya ọbụna ya anata nya ma gịnị nya pụrụ ya ọbụna ya anatazikwana ya na-edo ụmụarị ya anya o wee jebe bere Emeka ọtụrụkpọ o nwere egwu ọgwụ wee bata be Emeka ọtụrụkpọ unu ya ekwekweli m egwu nwa ibu na ya gara ekwele m obodo jao o wee gagide wee bata be nwa Emeka ọtụrụkpọ wezieli na m egwu o ji wee bata nwa Emeka ọtụrụkpọ ibu na ya gara ekwele m obodo jao nwa Emeka ọtụrụkpọ mbosi anyị ga-agba onye nwude nwanne ihe ya kwakọrọ ibe ihe na mana agụji egwu na-abata nwa Emeka ọtụrụkpọ wee kee ntị kedu anụ egwu kwe o wee na-agụ egwu na-akpụ ya abụ kedu anụ dị ebe abụ kedu anụ lisili kpụrụ n'ọnụ wee na-akata nyanwa abụ wee na-agụ egwu nwa Emeka ọtụrụkpọ ka adọ na-ekwu ibe na ọ na-ekwu nkịta gagide rute n'ọnụ gịnị ya bidokwa gụba egwu n'ọzọ nwa Emeka ọtụrụkpọ mbosi anyị ga-agba
mbọchị anyị ga-agba onye nwude nwanne ya ya kwakọrọ ibu ya na ka na-ekwu nkịta abatawo ọ chọzi ịjụ ese ọ gbawala ụzọ onwe nekọtụrụ